Secondary School. We are glad that his interest is here. Ụmụ akwụkwọ, ihe gọvanọ ji nọrọ n'ebe a bụ maka na ọ fụrụ unu n'anya. Maka na ife ndị a na-eme bụ ka ọ dịrị unu mma, ka unu nwee ebe mara mma, dị mma ịgụ akwụkwọ. Ka a na-agụ akwụkwọ ka ọ na-abanye ọfụma. Onwezi onye darụnụ ọmanụ ya mere onwe ya, mana onwere onye ya dara n'afọ Jizọs. So n'afọ na anyị na-ekene gọvanọ na ọ bịara, ana ihe dị mkpa anyị kwesịrị ịma dịka o si kwu na ọ bịa ka o nenesịa otu ihe si kwụrụ, kwụsịa ihe ndị a ga-alụ ana azọpụbago okwu elu ya. So na anyị na-ekele gọvanọ wee na-asị ka Chineke anyị na-agba ya ume, na-akwado ya, maka na ọlụ a adịrị fecha ọ dịrị izi. Ọ bụ na ọ bịara o nwere ihe ya eme, mana o ji obi ya niile si na Anambra ga-adị mma, ụlọ akwụkwọ anyị ga-adị mma, ana ọ dị mma ọ bara mmadụ n'uru, maka na ọ ga-eme ka illiteracy bụ a dangerous disease. Once again, we thank you, our governor. We pray that the Lord will strengthen you in Jesus' name. Thank you. Let me, my Lord, thank you finally. I'll again say, from the senior prefects, I will ensure that I buy every student a bottle of Coke and every teacher a bottle of smoke.